atụbalụ m nwaanyị mụ na ya na-abọ na-akwa ime o wee mụsịa dị nwa wee zoo onye. Nwaanyị a na-agwa unu maka ya ọ na ya na-abọ na ayị bifo m wee jebe obodo oyibo. Ife anyị kwụrụ bifo m wee jebe obodo oyibo bụ 3 years. So ịmagonu ka m na-achọ ije obodo oyibo ngwa esebe n'ibongi ndị obodo oyibo front and back ndị ama nọ nso wee sobe sesie wee jebe obodo oyibo. Anụbekwe m ya o, mana ịmagolu uche m do na m ga-anụ ya because na lovelu the girl. M wee jebe obodo oyibo wee luo n'ife nnọlụ n'obodo oyibo bụ gịnị 3 years before kpọrọzi m ndọkwasa wee nata. So ka m nata anyị continue kwe the relationship with time sị na m ga-anụ ya ịmagolu ka m stand ala ọfụma because anatakwa mgbabakwa mbọ wee sị na m ga-anụ ya wee jee wee mee gie. Mana mgbe m jesịrị obodo oyibo bata na o nwere obere nwa m fụrụ ebe afọ na-enekwe nwaanyị sie m mana ịmagolu ọ gwara m na ọ dị ime atụrụ ọnụ m ya ime o nwere ife nnụrụ. M wee jụbụ ya wee sị ya kedu onye nwe nwa ọ sị na nwanne ya nwaanyị na ọnwa ọ mụrụ n'ụlọ and for that na papia sị na ọ ga-anọzi maka na ofu nwa nwoke ka faji and ofu nwa nwoke afọ jebele obodo oyibo ọkwa ịghọtago. So ọkwana ya nyamichalụ n'onu bịa afa na abụ wee bili. Ọ sị bụ nne ka ada akọla anyị akụkọ ọkịta na nwunye amụtagoli ụmụ na-atọ ịghọta na mana bọsị ya mesịrị egie nata. After 2 weeks o je dute that boy. Anyị niile wee bilo ịmago na ọsị na ọnwa nwanne ya nwaanyị mana mgbe a nata afụda aga ịmago na o tekisikwele like 3 to 4 years iji wee stand ya before nya wee nụba the girl. So na unu amagola aro ne the child ga-adụ. So fancha niile bili. Ọ sị m nne ya na-enekwe nwa anya ọ na-eyie ya na-enekwe nwa anya ọ na-eyie ya kpọọ nwanne ya nwaanyị asị ya biko ya nodokwele ya nwa anya ya jisi ike nna kedu mami na-ekene nkewa na ife da boy na-akpọ nwanne ya nwaanyị bụ mami na afa da boy na-azaba afa nna fa ya gbakwa nkịtị. O sibi magolu ndị friends abịa fanọsịa asị ya na afọ ụdị ọkpali ya kịta n'ilo na fa na-egwu egwu ya na-akọwa na ọ bụrụkwa ndị ọkpali ya na ọ bụrụ dị ọkpali ya nọọ nwa nwanne nwunye. Ịgbagolo oge ọbụla a na-asị ya na ya fụkwala nwa gị everybody si n'ọnwụ ya na ya dị ya na-abọ bụ carbon copy ya nwa a na-eto ọ na-eyie nwa a na-eto ma attitude everything. Ọ sị m na nwunye takes care of this child like every other person, no discrimination, nothing. Afọ ịghọtago na one day na o nwelu meeting a na-eme ịmagolu boys abịa na be gị ya lie ṅụọ bọsọ ọzọ ejekwa ebe ọzọ o wee lutie na bie. So boys wee bịa wee ṅụba mmanya libe nnilisie because na mgbe ụfọdụ bịa nọsịa ịchọ ịlalụ ịchọkwa ịna. So ụfọdụ anasigo na fafozi like 4 boys nọzini na-aṅụ mmanya even na nwunye ya anabakwugo ya na nwunye ndị afọ ya na ya na-abọ nọ ịmagolu ọ bụgodu na fa anabara na fa nọ n'ime na-akali ụka. So ya wee kpọọ the boy ya butelu fe mmanya fresh from fridge ya mmanya ka jụrụ oyi. So this boy wee bulu dị mmanya wee bịa wee dọba. So enyi ya nwoke wee sị nwaanyị nụrụ bọsị nekwe dị ọkpala gị n'otosie ka ị mụrụ nke wee bịa ka jebe obodo oyibo. The boy chị ọchị ya sị ha mba nọọ nwa nwanne nwunye. So the boy pụọ ofu kesị ya kedu ụdị akụkọ bụ ha nwa nke bụ your carbon copy ka ife ime by n'ọnwa na wow. Nke ọzọ sị ma na mmadụ na mmadụ bilife bido yibe onwe fa. Nke ọzọ sị ya mba n'ife a bụ nnọọ yu mfe atọ ọ bụrụ m ga-edu nwa jeme GNA ekwutere ife ọbụla ife a na-akọrọ ha. Onye nke ọzọ sị ya na ichekwe ịma ụmụ nwaanyị ka mbịa anything. Ọ sị m nne fa wee nọsị ya na ọ sị m ihe a dị n'ili enute ya na-adagharị ya na-ene nwa masịala akwụkwọ and ya na nwa 5 and 6 mgbe ọbụla ya akpụ nwa n'ọnụ instead of ụmụ ya mba ya wee ruo one day ịmagolo na ya na-akpụ ha isi na ya na-akpụ ụmụ ya isi ya wee kpụba ha isi. So ka o lutụrụ the guy ihe anụnwa ndị anụnwa kwuru gbu ya n'uche ya wee belu ntutu ya wee jee nye ndị na-eme DNA ha wee mesịa wee bụ na nwa bụ nwa ya na nwa ya nwoke bụ ife a. Chai ọ sị m na-ala gbalị ya n'ụlọ ọgwụ
nne ya kpọrọ enyi ya nwoke afọ kọbalie ya, enyi nwoke si ọkwa ya gwa gị na the boy wụ carbon copy, maybe na this girl dị ime, ịmagolu mgbe iseli ibo nga ikpeazụ wee jebe obodo oyibo, fa wee decide to keep this child na family ha. Hai, ọsị m na ike kwụọla ọtọ gwa ya na ya mụrụ ife a ga-eme. Ụmụ enyi nwoke na-arịọ asị anyị anana na o nwere iwe odi a n'afọ naanị ife nwere ike imebi. Fa wee kulubeda nke ulusi enyi ya wee nata wee kpọọ nwunye wee sị ya biko na o nwere ife a chọrọ ịjụ gị, and na igwu eziokwu ga-editamin ma this marriage ọ ka ya na-aga n'iru o ka ya agbasi ya yọta na agbasazi ka onye ọbụla gabala onwe. So nya wee kpọọ the boy wee sị ya nwunye m kedu onye isi mụrụ nwa? Ọ sị anọ nwanne ya nwaanyị. Kedu onye isi mụrụ nwa? Ọ sị anọ nwanne ya nwaanyị. Ma ọkwa gwara ya kezi ebe ajụjụ nke esi, kezi ebe ihe nke esi. Sị ana m ajụgo gị ajụjụ ugboro na-abụ. Gị do very careful na nke ịtọ. Ịghọta na maka na ọ bụrụ na ọ dị same answer, ị baa n'ụlọ ebe paaki ya ngwongwo gị niile na be nna gị. Ọ sị ya just get inside, pack your load and go. Ọ sị m nne ya wee jụkwa ya sị ya kedu onye nwe nwa? Ebe afọ ka nwunye nọ wee bebezi akwa sekpula anọ. Sị m ya si etu pada aka n'isi ya wee baa na rumie paftaba ngwongwo ya niile tụpụba. Sị ya ngwa uje na be nna gị, na be nna gị na anụsigo ilu gwa ndị be nna gị ife ime. Ya sị ọkwa ịfụrụ ụmụaka niile ya mụrụ na fa ga-anọghị ya. O wee buru ngwongwo ya wee na so ọ ga nwoke wee kpọọ ya wee jebe wee luo na ya dukwe ndị be ha wee jee o, ha wee wele mba wee saa ha isi bakatala ha. Papi asị na ya marakwa o, mana mami ya maalụ nne ọnya na mami ya bụ ihe ladụkọla ihe a wee sị ka edobe this child ka ọ bụrụ the second son na be ha. Iwe ekwelu ya wee sị ha ọkwa ifu bido tata na unu ama mfụzi nwa anyị again, na ya ga-eje kịta akpụrụ nwa anụnwa je chenji enye afa. Ya wee sị ha unu malụ baptism card nwa na mgbe a mụrụ ya everything gbasara nwa unu chinye enye, na ya ga-eje kọtụ je chenji afịa na nwa ya ka unu zuolu n'oshi. Papia wee chajie wee sị ya nwoke gị mechie na after all imere gị wee tụba ya ime na by right na onye nwa nwee nwa na ọ bụrụ gị nwa nwee onye achọ onye akpọnye gị nya achọghị onye ajụ and na decide na ama mkpọnye gị. Oh yes, na gị tụrụ ime mana imere ego wee tụ ime. Eziokwu na nwa ya nwaanyị agwara gị na ya tụ ime, mana ọ bụrụ na agbọghọbịa tụrụ ime bata be nne ya, na parents ya nwee decision ma ọ ga-amụ ya ma ọ ma mmụ ya, na ị nwere right na imere ego. Ịghọtara na gị jee na customary court ka ije jụọ na ife a bụ omenala Igbo, kedu onye ị na-agwadi nwa ya wee ṅụọ iyi tabaja sịfa n'ụwa ọzọ ka ọ ga-eme na ọrụ n'ụwa ka fa ga-anali ya nwa nke izizi na ọma mme na nke a ama mme na ya ga-ewepụ ha high court because ọ bụrụ na o weje ha high court ihe anụnwa eziokwu nwa afọ bụ nke o and a ga-ata nwaanyị afọ afụfụ because na ọ gwara ya o na ọ dị ime wee mụọ nwa afọ. Mana ọ bụrụ na eweli eje na customary court, nwa afọ bụkwa nwa papi ya o. Oh yes, maka na imere gị eziokwu na gị na ya na-abụna na relationship which o kwesịrị ịgwa gị na ya dị ime, mana ọ gwara gị wee mụọ nwa mana ịma tradition na sọsọ ihe ị ga-eji kpegbu uru because na ọ gwara gị ahụghị ya tago iwe make decision nke go. Mana nwunye gị nke a bụ kpọkịrịkpọ kedu ife a ga-akpọ nwaanyị nke a? Chineke nna mekwalụ m ebele eziokwu na ọ na-enye ndị be ha favor, but nwere ife a na-ewepụ n'anụ wele eli. Oh yes, maka na this man mesikwa anụba gị. It's not like na different man nụba gị o. N'ife ịchọ na ọ bụ ka ịkpọlụ nwa ka this man zubi ọzụsi anyị kpọlụkpe nna gị. Mana ọbala ada asị na asị. Oh yes, ọbala ada asị asị ife ọbụla nọ n'okpuru anyanwụ one day ọ ga-esele enu. Oh yes, one day ọ ga-apụta ife. I can't even imagine how can I keep such secrets. Na wow, abịa n'aka nke gị nwa bụ nwoke ịmagolu tradition welie nwayọ anyị mana nwa bụ nwa gị ọkwa ịghọta gị ihe nwunye gị mere ajọka.
mana ị na-ekweghị anya n'ụdị ọzọ ịghọta that na o nwere ebe fa na-eje ọnwa gị ka ọ bụ ha emegide ke gị but still ọ ife a ga-eji nwayọọ wee kwu ọ ife a ga-eji nwayọọ wee kwu maka tradition. Oh yes, maka na ịmagolu nwoke na idele nwa nwoke ọzọ ọ bụ ịghọtago izo everything entirely bụ ebe dị bad. Mana ọnwa gị ka ọ bụ ọ bụrụ m mma akwa ekwe o na ịgwakwu na eziokwu ọkwa my opinion na-akpọkwa nwa m o. Oh yes, after all emego m egie mgbe jee na high court ma akpọrọ nwa m ada ede nkwugheri n'akwụkwọ o ada ede nkwugheri n'akwụkwọ mana unu eji n'ife nkwụ wee jọji ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.